Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ Wednesday bụ na ọ ga-ewetara anyị niile ihe ọma. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ Mụta Asụsụ Igbo. Isiokwu nkụzi m n'ụbọchị taa bụ iji ilu na-ekwu okwu. N'ala Igbo, nwata anaghị atụrụ okenye ilu. Ọ bụrụ na nwata mee nke a na-asị nwata ahụ ka o kwuo afọ ole ọ dị. N'ihi na atụrụ nyụọ ka ehi nyụrụ, ike ahọrọ ya ọkụ. Nwata kwuo ka okenye kwuru, ọ ga-emekwa ihe okenye mere. N'ihi na nwata gaa ọgụ gbagbuo onye ilo, ọ naghị ebeta isi ya. Ugbu a, ilu esorola n'atụmatụ okwu Igbo a chọrọ ka onye ọbụla jiri na-ekwu okwu, iji zipụta amamihe dị anyị n'isi. Ọ dị mkpa ka nwata ma okenye jiri ilu na-ekwu okwu. Ugbu a abụghịzi oge a na-asị na nwata anaghị atụ ilu, maka na alụọ ụlọ anaghị aba ya aba, oruchie ọhịa. Egotakwa igwe anaghị agba ya agba, ọ dị ka ejiri ya chọọ ụlọ mma. Ndị be anyị, enwekwaziri ilu eji akụziri mmadụ uru ọ bara ijikọta ọnụ wee mee ihe, dịka igwe bụ ike. Agbakọ ọnụ nyụọ mamịrị, ọgbọ ụfụfụ. Agbakọ izu egbuo dike. Otu onye lie onwe ya, aka apụtaghị, ụkwụ apụta. Ezuo lefuo nwanne, ọ naghị awa n'afa. Gidigidi bụ ugwu eze. Igwe ka mma n'ọlụlụ. Otu onye anaghị achụ ngwere mgbahiga aja. Otu onye anaghị asa ozu ahụ. Ilu ndị a m gụpụtara ugbu a bụ ilu eji akụziri mmadụ ijikọta ọnụ, uru ọ bara ijikọta ọnụ wee mee ihe. Enwekwaziri ilu gbasara nwa dibịa, dịka ebube dibịa bụ nkanka okpu. Aha a na-etu nwa dibịa karịrị ihe ọ na-agbata n'afa. Dibịa na-agwọ otoro, o debere ike ya n'elu. Achọwa ahụ dị n'akpa dibịa. Nwa dibịa gụkarịa m n'aja, anọrọ m na-anwụghị m, efudighị m. Enye dibịa ihe dị ya mma, ọ bụọ mgbọrọgwụ na ajọ ọhịa. Ụmụnne m, ọ dị mkpa na anyị niile ga-eji ilu na-ekwu okwu, ma nwata ma okenye, ma nwoke ma nwaanyị. Dịka m kwuru na mbụ, alụọ ụlọ anaghị aba ya aba, oruchie ọhịa. Ọ bụrụkwanụ na egote igwe anaghị agba ya agba, ọ dị ka ejiri ya chọọ mma. Ihe ndị a ga-eme ka anyị na-akwalite ilu Igbo. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Aka m na-arịọkwa, ọ bụrụ na ị naghị esonyere m, biko gbalịa na-esonyere m. Dịka m kwuru, igwe bụ ike, mmadụ ka eji aka.
na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ ga-adị ụbọchị ọzọ, ụbọchị taa ka anyị chụọ n'Owerre Nchi. Ndewonu ụmụnne m, ka o mesịa.